ọbịa Prophet alụsi egwu global anyị abịago ka anyị si abịa ọzọ ka ikwu elu nwanne m nwoke obonye ego dị na boot one of ọba the doctor Chidozie Nwangwu agwa na-etiwa akị odogwu onye ọba n'ide mmiri nwata a na-ayị eze one n'ọba ide mmiri odogwu alụsi egwu kenekwali Dejenio mana eziokwu Ugochi meleze odogwu ọnọzikwa ya Ugochi meleze odogwu mụ nọ n'egwu alụsi egwu igwe dabiago n'ụwa alụsi egwu igwe dabiago mụ nọ n'egwu alụsi egwu Chizọba ọnọzikwa ya alụsi egwu Chizọba na mụ nọ n'egwu egwu ka mụ na-etili chi m obodo malụ egwu ka mụ na-etili chi m n'ụwa onye aji maka ewe bịa ka mụ na kolunu ụmụ Igbo mmanwụ mmekenego onye bụ anyị na-ekwu mmalịa onye bụ anyị na-ekwu Chukwu dozie akwa na-etiwu akị onye obodogwu akwa na-etiwu akị onye ọba mmanwụ mokemele anọbaba mụrụ odogwu mụnenwu ide mmiri ba mụrụ mmanwụ maka na n'ọba ka esi mụ odogwu utu dịka egbulu odogwu Chukwudozie Nwangwu mmanwụ ezi oyi Chidozie Nwangwu odogwu ezi oyi Chidozie na mmụọ kenele ego dị na buutu odogwu na n'ọnụmụ nwata na-ayị eze odogwu mmụọ kenele gị nwata na-ayị eze odogwu na nụ aligo nwata na-ayị eze odogwu na mmụọ kenele ezi oyi Chidozie na mmekenego ezi oyi Chidozie na n'ọnụmụ ọbele Nwachukwu gozila gozi n'ụwa akwa na-etiwa akị na mmekenego gị o akwa na-etiwa akị na mmekenele gị ibe mela akwa ji etiwa akị ka ngwa na ibe mela akwa ji etiwa akị n'ime obodo agwa obodogwu n'ọkalaka nana nne mụlụ odogwu n'ụwa nne mụlụ Chidozie na n'ọba nne mụlụ Chidozie na n'ọba mmanwụ anọba ka dị mụ odogwu onye mụlụ odogwu ka nna jụdị unu jenu mmiri malụ ugodogwu nya mụlụ odogwu mmiri malụ ugodogwu ọkwa nya mụlụ ya Henry Amobi odogwu Nwangwu odogwu Amobi Nwangwu mmanwụ mmụọ kenele gị ị na-emeli Igbo niile dị n'ụwa ka anyị ga na mama nawago eze nwanyị odo Ngozi kodogwu Ngozi ka Nwangwu mmanwụ eze nwanyị na nya mụlụ odogwu eze nwanyị na mmụọ n'ụwa mụ eze nwanyị let Mrs. Ngozi ka Nwangwu ọ na-amalụ nya nọdụkwa mma eze oyi Chidozie onye ugwu Chidozie Nwangwu odogwu mmụọ kenele gị ị na-emeli Igbo niile Chukwu dozie agụba ma agụrọ onye ile ọgwụrụ odogwu Chukwu dozie nwanne mmadụ n'isobili
agbala ka na-ekwuru onye ogburu chacha nọ ikwuru ozie na mma batago ibe mene gị na ojije ibe mene gị nụ na gị chukwu dozie agwọba nwa mama na mma okenele gị ego dị na buutu odogwu mma ekenego unu ibi na-eme ka anyị na-ekwuo n'ụwa ịmụ na chudozie ọ bụrụ na ị na-azụ abịa ọ bụrụ na abịa ka nna gara ga-achọwa odogwu chukwudozie agwọba mmanwụ di dọkịta chidozie ọgwụ na-emesi ike odogwu onye nna ọgwụ ka ọ na-agwụzi n'ụwa ọbara ọra ka eji malụ odogwu ọgwụ kalị ọgwụ n'elu ụwa bụla ọbara ọra pawa paspawa odogwu chidozie ego dị na buutu odogwu na n'ọba oyimuwo chidozie o ibe mere gị ma kolikoli onye ọma ibe mere chukwu dozie mụ onye ọba mmanwụ amala melụ mụ ka eji ekwulu odogwu n'ụwa oji mọta eme oge odogwu mmekenego unu oju na-eme oge odogwu mmekenego gị oji ngwa egwu eme oge odogwu ezi oyiyo ndị melamalaba kalịlakalị ndị melọgọba abalụba chidozie o chukwudozie onye ọba mmanwụ anyị nịa anyị eje ka isi ejenu nje ka isi ejenu anyị jenu ka nke n'odogwu chidozie nwa ngụ mmanwụ chukwudozie ọgwụ enịa oke ite ka ọ na-agwọ oke oruru ka ọ na-agwọzi anyị mara onye ọ bụ ọka wele chọba odogwu iche oke ite gị chọba odogwu ọka wele gị chọba odogwu ọgwa n'ọgwụ ka ọ na-agwọzi n'ụwa ọgwa n'ọgwụ ka ọ na-agwọ ndị obodo mara onye ọ bụ chukwudozie onye ọba ọkwalozi nye lọrọ odogwu ezi enyi lọra niile ọkwa gị kwalịa dịka eliri ego n'ọnụ ka ịzọlụ n'ụkwụ chukwudozie onye ọba mmanwụ yomo na isobili agwa na-etikwa gị mmanwụ kenele ego dị na buutu bodogwu okoloka nze gị nọdụ mmanwụ ezi oyi onye na mmanwụ mmekenego unu ego dị na buutu bodogwu ego ego dị na buutu bụ mmanwụ oyimu agbala ka na-ekwuru onye gburu kolikoli nwa mmiri malụ godogwu onye ọma abịa ike egwu ijele ọ bụ egwu okolobịa di dọkịta chidozie nwangwu ego dị na buutu ị na-emeli igbo niile ibe anyeli mmadụ omume n'ụwa agwọbanya na-eme ya n'ụwa agwọbanya na-eme ụmụ igbo gweta agwọba mmanwụ mgbe ekenego gị ka ike n'oli akụ ya ọnọdụkwa ya ka ije eke n'oli akụ ya eze nwanyị ada eze nwanyị nọdụkwa ya Enugu steeti ka jelu nụta da Enugu steeti ba mụlada mmasị Chukwu bịa kene nọzikwa ya mmasị eze nwanyị ada na mgbe ekenego gị mmasị eze nwanyị ada ọmalịcha eze nwanyị na n'ụlọ mụ eletriki ụmụ nwanyị bụ ada mụ kenele gị eletriki nwanyị ọma na mgbe ekenego gị eze nwanyị daalụ onye ọcha bịala ụwa n'oji nọzikwa ya onye ọcha bịala ụwa n'oji mmasị Chukwu odozi akụ gị nọdụ mma na m okenele gị
dozi akụ gị nọdụ mma o na nuo egwu ijele ya ọmachukwu dozie o onye ọma ọbịala nwa chinyela agụgụ isi chinyela eko ji kasị akasị ọgwanị mgbọrọgwụ ka ọ na-akpa oke ka mmọnye ọgwụ oke ite ka ọ na-egbu ya chidozie oke mgbọrọgwụ ka ọ na-achịa mmadụ chukwu dozie o ọ dị m okene o nwanne ya ọ dị m okene ezi nwanne ya Ugochukwu nwa Mgbodogwu akpa mbọ na n'obodogwu na n'onumu ọbala nwa chinyela agụgụ isi na m okene ezi oyi mụ akpa mbọ tata isi odogwu onye ugwu oyi mụ na m okenele gị ezi oyi mụ ọgaranya mmanwụ ọgaranya ụmụ ọgbọ ejide ebube ibe mene gị ma kolikoli onye ugwu ibe mene chidozie mmanwụ na m okenelie onye ọba gị iji ndọfọ ibe mekoro oyi onye ọba n'iji ọfọ ide mmiri famụlụ odogwu oyimụ agwala nya bụ isi ọgwụ agwala ekeja mmadụ ibia onye ọgwọlụ ọgwụ nọ ga-adịlụ ya mma o ọgwọsi egwu n'elu ụwa nọ ga-adị mma o iwe ọgwọlụ ndị mmadụ ka eji egwu odogwu ezi oyimụ Chukwu dozie oji mata eme ọgọ odogwu oyimụ oji ụlọ eme ọgọ mmanwụ mma okenele gị ibi na-emelu uwere ike dị n'ụwa amali na-emelu uwere ike ka ị ga-ekwulu gị Chukwu dozie onye ọba mmanwụ ka ije ka n'ezi oyi gị odogwu nwoke gị ofu mgbaje na-eme ofu lodu alụsị na-enye anyị alakata nri ofu mgbaji bịa ka na-eme okene ego gị mgbaje na-eme ofu lodu na kọntena ka anyị na-emezi gị ofu lodu nwa bọtividi kọntena erikezi n'ụwa ezi oyi mụ mgbaji ezi oyi mụ na mụ okenele agwa ọbasi mụ kene gị onenu ụwa mụ ka nje kene ezi oyi mụ mmọzikwa ya ezi oyi mụ na nloko mmanwụ anụ ka ikpe ụtọ na mụ kenele gị anụ ka ji ikpe ụtọ ịnọzikwa ya nwa mụlụ n'ikpe odogwu ị na-anụ ụtọ tala ka eji zuo odogwu ọbele nwa Chukwu nyela agụgụ isi anụ kazi ikpe ụtọ na mgbe ekene ego unu anụ kazi ikpe ụtọ na n'onu abịa anụ kazi ikpe ụtọ na mmanwụ bịarụ alụji egwu ya na-enye m egwu ụmụ Igbo amalụgo alụji egwu Chizọba na mmụọ bịarụ anụ ka ikpe ụtọ na mmụọ kenelu gị odogwu amụlụ Igbo were tụtala wee zụọ ya o jiri west kamera eme ọgọ na mbuka obosi odogwu na anụ ụgwa Imo steeti ka anyị jee wele kene jee kenezie ọbele nwa m jikọla ndeji Chidozie nwa nke odogwu ezi oyi onye nna n'isobiri imụ ibe mene gị na ojije ibe mekoro oyi ijebe ejebe n'igeji elu une n'ụwa ọsịmụ kene ezi oyi ya Chibuzo onye bụ Chike na-eji odogwu kọmanda dogo ọkwanyị ya kọmanda Oboji General mgbe ekene ogogi o ezi oyi mụ ị nọ n'ụlọ mụ kọmanda gị nọdụ mma ezi oyi mụ chairman mmụọra be mụ na n'ọba ọkwa gị na-achị ezi anyị o kọmanda mmanwụ ka nje gene Chidozie o onye ọma Chidozie nwa Mgbodogwu agwa ọba agwa kwupụ na-etiwa ake gịnị mere agwa ji tiwa ake ire mere o ji tiwa ake ka mụ ga-akọlu unu
ọnwalụ nwatakịrị n'obodo nwatakịrị na-azụ ọbịa ma na-abịa gara aga nwatakịrị were ọrụ aka alụ ọrụ aka ma ọ nwere isi nwatakịrị wee na bụ obodo oyibo ọ nọlị arụgbularọ mana ọ lụtara ire nwatakịrị wee nata oji natazia n'ụwa m o nwere ọgwụ oyi ya n'obodo ọ na-agwa ya maka agwa tiwara gị agwa na-etiwa ka ibe odogwu agwa ọba n'obodogwu agwa ọba mmanwụ ndị ama wee gbaba ndị ama wee gbazia obere nwatakịrị wee chọba agwa oji gawa wee bịa bakwa ọ ga-abụ ka o ji bịa obodo ọ bụ na mmadụ karịrị akarị onye kọcha mkpọ mbebe dị n'ụwa ndị ekpenta n'obi ya ndị alafa n'obi ya ndị ọ na-agwa oyi erike na nnukwu ndị ọ na-enye welebe akalịlị ndị ọ na-egbu oke ite erikezi Chidozie wee gbawa afa wee gbasịa oge o ji gbasịa afa kpọọ nwatakịrị oke ite ka m ga-egbu ego o bulu oke ite binye nwatakịrị ọ naba obodo oyibo o mere izu ma o mere nwa aka nwata chawa nwatakịrị wee nata azụ obulu nnekwu ji bụ je wee butela agwa etiwe ga ke agwọba mmanwụ agwọba ọ bụ na ị na-azụ ọbịa n'ụwa ọ bụ na ị na-alụ ọrụ aka n'elu ụwa m ọ bụ na ị na-alụ olu ugbo n'elu ụwa ịbụ ọ bụ na ịpụrụ mme ọ bụ na nya bụ ife a na-agara aga ezi nwanne m were ọzọ ka iweli ije ebe obodo gị ije na nke akwa onye lụ gị aka oke ite ka ọ na-egwu ya oke ite ka ọ na-egwu ya agwa ọba mmanwụ ego agwa obodo gị mma abatago ibe mere gị n'ojije ibe megoro ugochi meleze bịa ka anyị nọlịa ọzọ nna mezu akwadogwu ịnọzikwa ya ọzọ nna mezu akwadogwu mma okenele gị iwe mere gị n'ojije iwe mekoro ezi oyi mụ agwọba ego dị na buutu odogwu na buutu ka ọ na-ebu ego oji n'ụlọ eme ọgọ bịa mmelụ m chukwu dozie o ọzọ nwata na ya ezodogwu ọzọ nwata na ya eze mmanwụ ọgwụenyi ya anaghị oge eze ichiela anyị dozie anyị na-ayọ ozighi o nwa anaghị eze odogwu onye ọma ụfọdụ na-azọ eze azọ n'elu ụwa mana anyị na-ayọ gị ka ichiela anyị nụ iche na ọ ga-adị mma chukwu dozie o celebrity nwa dibịa odogwu celebrity nwa dibịa mmanwụ mma okenele gị chukwu dozie agwọba obu ibe ka anyị ọlụ gị onye ugwu Chidozie ka onye ọlụ maka chukwu dozie egwu m ka m ji jere mmụnyo time egwu mmụnya ka m lụrụ dịcha egwu bụlụ egwu nawa onye ka m tiri egwu biya chukwu dozie nwa nwoke elile eji eke gọghị mụ na mmụnya chairman slot odogwu na mmụnya odogwu na biya ka m ji eleta ime egwu na biya ka m ji eleta egwu oge ji etiti ebulu egwu nawa n'ụzọ ka m na-anahụ ụmụnne m mụ na Oliakụ m anyị na-abụso
Accident ke bu bia o. Ajolu ke gbodogu chukwu jolajo. Ajolu ke bu je manwo mana chukwu jolia. Aja na no jolajo. Arobu to bu te wa jo jaju. Ima na nwocha jolajo, nwocha jolo. Ayala kata jukwu. Alujaji de bu be munam. Okwa wasi na moya de lele. Nyaka njide jando. Iwe go mo wanago. Moto meji tesigo na accident. Iwe njeji egwu walawa. Tondo mo kanje pota. Muna nwunye mo pota lofuma o. Agwa lele manwe gbo nwata kele. Iwe egwu mo jeji egwu onabago. Gwani mi ibe mmemme we nwe ngwegwu. Agwa lele mu ka mu nebe o. Jugudozie. Agwa neti wake onyoma. Jugudozie o. Ngwegwu nya na kpalite mu. Ibe njeji egwu no walawa o. Ezo yimu ogwenia. Jugudozie nyalo maka. Jugudozie akwa bani neme. Akwa bani sobili. Bunye mo speaker kambulu. Ngwegu mu na wasigo. Moto mu na wasigo. Umuna mu. Kwani mibe mmemelechi. Jugudozie agwaba mmanwu. Onyo meze agwaba mmanwu agwobodogwu ego. Onyo meze agwaba mmanwu agwobodogwu. Onyo meze agwaba mmanwu agwobodogwu ego. Onyo meze agwaba mmanwu. Onyo meze agwaba mmanwu agwobodogwu ego.